the kitchen, I'm not church here. So I'm not church here. Maybe I have a church now. You get out of this place. I'm not joking here with you. Sorry. Maybe I have a church now. I came back to them here. I got one baby banana. Okay. But I'm going to be a they were who no coye humour and balance and them. If I got better go she answer. Let all the north who is no capijin hole. To phone na la capilla talking la maso. Banye gwa ho kogadia. Banye gwa ho kogadia. Banye gwa ho kogadia. Where you go ever? Na mo na matana. Ge patana ge. Owo mo abutrugi our brother. Where they show? You say one, yeah? Dibia. Dibia. Dibia Anya nzuko wo. Chere now. Chere. Rosanna. Our brother half for what? Chere. Bia me make interview. Why you most really? Harawa no, don't worry. Don't worry. Our brother, come say it. Hey. Wana kuna nna. Eh? We? Aga kushikwa akato. Wana kuna nna. Ha? Kuna nna. Na mkuwe na ano. Yeah. Where phone ya nwa ihe ọzọ just where phone gị mee interview gawa o. Ama mo. Na nwa ihe mmadụ na-aga ahụ ihe. Our brother not ebe m ga-ahụ ọfụma. Eweli we nke na-enwekwe n'olu gị bịa dị ya na ahụ. Eweli iwe o ajụjụ ka m jụrụ. Oh. Eweli iwe. Aha ya. Chinedu. So ojiji onye. Chinedu Chukwuka Charles. Okay, batala. Just wele ihu ga-azụ biko ka m na-ahụ ọfụma. Ya hem ga-arụcha nga taa. Before I na-ekwuchala 5 minutes. Ọkwa data ka m zụrụ ihe a biko. Ka ọbụla m jụrụ gị ga-eju breathe in eweliwe our brother. No. Ihe ọbụla m gwara gị before hafụ. Ka ọbụla m jụrụ gị breathe in ka m mee gị kpọbata ndị ọzọ. No. The thing dọtịwa like this. No. Iwota eweliwe amam si wo. Abam si je ekwu m ụka nna gwa ka m notisiri ya. Chinedu. Ewekwa na onye ebe. Awụ m onye Anambra State. Awụ onye Anambra State. Okay. Onye ebe na Anambra. Ozobro. Ebe no Ozobro. Rumabiam. Ebe no Rumabiam. Na no Munkalum. Ịdị afọ ole? 28 years. Iji ụmụ ole? Jim nwa. Kemgbe ịgbaga. Esegere. Mba. Mgbe onweghị ihe m kwuru. Achọrọ m ịjụ ajụjụ n'afọ a. Jụọ ajụjụ gị na ajụjụ gị. Mba. Be free. Just feel free jụọ ajụjụ gị.
So bad. Nigga na nago dendo. Mba. That would mommy more wanna. But that demon ya. Ma wakaranka mwo. Mba. Family. Canada na ma. Ma ho eze. Wetani anso. Okay, you know, compulsion on it. It's okay. It's again. Huh? It's again. Mbamsi, it's okay. It's okay. Call him through. It's okay. Call him through. Okay. Bamo gozurezo. Off man. Ebeli gwa babole mmadụ n'ụlọ no. Bam. Imele nwoke na nwoke mbụ. Hey, Holy Ghost fire. Ese? Holy Ghost fire na chukwu ajo. Holy Ghost fire Dibia. Chukwu ajo. But ịkpọrọ Holy Ghost nge ma Jesus. Ọ chukwu okike ka anyị ka that mụ na gị na-abụ na-efe. Chukwu okike abịa ama. Okay. Yes. Dekpo atụ na melegis. Mba. Ije aṅụ ara. Ara nwanyị. Manụ m gị. Ma nke m ga-achụ gị na. Ara nwanyị, yes. Yes, na nna anụ ala ọfụma. Manụ m kedu ama ara nwanyị. Nwere ara ọzọ ị na-aṅụ na aṅụ ara ewu. Mba. Ele, achịla biko eweliwe ajụjụ ka ọkwa makwa m ji na hide ga this thing. Ịghọtala? Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ma gụta nkwanye ọnụ. It's okay. Our brother genotype okay? Oh, that AA. Blood group okay? Be positive. Okay. Pick up one number okay? Oh. 080 22 51. Tiget our Nigerian number or international number? Yes, Nigeria. Yes, Nigeria. Just WhatsApp man there. Okay. 22 51 59 73. Yes, that's all. Baraya. 080 22 51 59 73. Okay. Well, our brother. Yes, again. Chere. Don't bring me down. Genti. That place that get one on na. If you walk too much, nzie ha. Abia na ya bia zo wasi aga isi kita. Oh, ikukaria. Nzie ba no na. Mvoke oge kita. Enwe ihe m mere na. Jiri nwayọ sowem. Jiri nwayọ. Enwe ihe m mere gị na akwa m sị gị na nsogbu adịghị kpọ nọ. Mbọsị mma abịa ebe a ga-achọ ime ofu that nwaanyị nke mụ direct. Akwa ha akpọwala gị na interview gara ọfụma nnụ ha ga-akpọ gị n'aka. Okay. Ọ ha na-akpọ gị sa. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. You watch it ya get back. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place. Chineka bago. The way for na ke biloto ke ramasa. Mexeu com o garro.
mechie okwu gị ahụ bịa mpago nwere tempo Mba. Mba. eleghị iji gaa yiri ji traza ndị ịrụ ha nga ndị takwando nọ oge ka m jụ gị onye karat Mba. bịa nso kwụrụ nga ahụ mechie okwu gị ka ifukwu na ahụ ndị ịrụ ha na penebita iji arụ moto onye nọ na bed ahụ ele onye nọ na bed ahụ ole onye nọ na bed ahụ Oh, my friend. your girlfriend Mba, my friend, nwoke. Gịnị o mere gịnị na bed ahụ Mba, ụmụnne ya nọ, mụ ebi egwu. ele ihe gịnị o mere na bed ahụ lekwa amụ gị birila ọtọ amụ gị akwụ ọtọ ele ihe gị na that boy megede ya Onwere. mechie okwu gị ahụ ele ihe gịnị o mere na bed ahụ Onwere, mụ ebi egwu. gịnị ya bi ebe ha Mụ ebukọrọ ọnụ, ebi ebukọrọ. gịnị ya bi ebe nwa bingo Na Lagos, but all my brother. gịnị ya bi na Lagos all your brother unu ebikọta ọnụ n'otu room ha gị na mmadụ bi n'otu room gị na mmadụ bi ga-ebe ịlụ nwaanyị while ibe ibe na Oh, my brother be around. oh yeah, ma ahụ ihu ya call him let him come Yeah, okay. Never. Oh, my brother, Kobuna. your brother oh boy kono gbaga ha Mba. wepụ aka ahụ n'isi gị bịa ọwa akpakara kụrụ na atụtụ na Lagos nga Mba. ha Mba. ọwa akpakara ihe bọtụ wọta kụrụ na atụtụ ebe bọtụ wọta kụrụ na atụtụ hia Mba. gịnị onye tọrọ Ọtọm. ofu nna gị ha gịnị ka ị na-arụ Ọmụwa si onye ahụ. come on pụọ ndị aga ha chi na bed nọ gaghachi na bed ihe nọ come on gaa na bed nọ nwa bingo gaa na bed nọ eish bịa nso ele ihe ịrụ ha POP ka m na-arụ. kwụsie okwu ike ele ihe ị na-arụ POP. ị na-arụ pịa mechie okwu gị ahụ na-ama ma ọkara atọ ihe gbagha mechie okwu gị ahụ ịrụ ha pịa ịrụ ha POP unu abụọ leka atụtụ unu oshicha nyocha ndị na-atụtụ akpakara bụgonguti ịrụ ha pịa na mama mpaghara ọrịa ya nwụrụ na village before ga pụta Lagos onye riri eri metịpụ aka gị ahụ ife odugo tam na mama conversion $1 metịpụ aka gị ahụ bịara ga emegara m aka otu a oya go back mechie okwu gị ahụ enweghị amụ Enwere m amụ na. ị na-ekwuli okwu enweghị amụ Enwere m amụ. aya dolie transa gị ahụ elu dolie ya elu dolie transa gị elu mechie okwu gị ahụ mekọta ya ọnụ dolie ya elu nsị gị mechie okwu gị ahụ dolie transa elu pull it up puluo ya up enya mechie okwu gị dolie transa elu m ga-ebute gị hia o asị gị dolie elu gị jide transa gị aka doliwe elu jide aka look at dolie ya elu ọfụma dolie ya elu ịgba ahụ karat doliwe ya elu
Order you to me. And you went there mono now. And when they are mono gonna hit our one yen, I'll leave ham. And when they are mono gonna hit you one yen, I'll leave ham. Come closer. Doriana Kauta, the little get closer. Look at. Don't let that in a love man. I told that touch on the don't let love man. Look at. Mpaga dendo. Yeah. Huh? I don't do. Bum don't do. Mpaga dendo. Then he went ham. Bum dendo. Huh? Bum dendo. Bum dendo. God. That would have phone. Oh, yeah. The way phone and who of ma. The way phone and who of ma. It that for them. 23. Huh? 23 years. 23 years. 23 years. Gave young guy, Megan. Now, God will not the car hard. This God will. And like he could have got me not to go together. I told no one. I will no more again. No. It's a little why. I told What do you know? Yes, I told that touch it. When fall out, you tell them that I could share them and I go waba. Eh? Here while I need POP, Ibranga. When I'm gave young after 3 years. No wonder I'm not going to. Tell them why you're not 23 years, and I go on not with 3 years with you. Okay, come to her. Why you not 23 years na gwa each na gini I would same mate. I do no financial, so I told no why I know. I got Tom that touch. The way phone off man. You see the lager. I seem the man go financial. No one. I got me get you get out of this place. I say where. Nama. Well, back at the proof phone. You talk to me. Watch it, Alia. Watch it, Alia. Well, we should watch Alia. My name is the wicked. Come on, subscribe for that place. So can subscribe watch the camera. Subscribe or like ya get share ya. Or what I am banging. Watch it, I get back. They just know what you have to share the game for. For what? Subscribe for this place. Chineke